Igbo ndị ọma, anyị ma na unu ka nọkwa na Isi Mbido Telivishọn, ebe ihe niile na-eme. Eji m n'aka na unu na-aṅụrị, na-ajọli n'ihe emume dị iche iche anyị ji na-eme ụbọchị unu ka ọ na-aga sịrịrị werere. Ọ ka bụkwa oge ilu Igbo na nkọwa ya. Ee, ịma na Igbo tụrụ ilu si na ilu Igbo bụ mmanụ eji eri ji. Ee, nwaanyị ada abụkwa na eze ji n'ala Igbo, ya mere ọ ga-abụkwa nwanne m nwoke ga-atụnya bụ ilu. Mụ na ya nọkwa tata. Ọ dị mma. Maka ndị amaghị onye ọ bụ, ọ bụ nwaada Uchechi Chukwuma. Aha m bụkwa na Chidiebere nwa Ụgbọaja. Anyị na-anabata unu n'ụzọ pụrụ iche. Ngwa, ọ gịnị bụ ilu anyị jiri bata na oge ugbu a? Gekwe ntị nke ọma. Ee, nke a bụ ilu ndị Igbo na-anaghị atụ ilu a kwa mgbe. Gee ntị ka ịnụ ya. Ụsụ, ọkwa ịma anụ a na-akpọ ụsụ? Ụsụ si na ya maka ya siri jọọ njọ, ya mere ya ji eji abalị eme gịnị? Efe. Ama m ka m siri jọọ njọ, ọhịa m ji eji abalị efe. Kpọzie nwa bekee si atapịara ya ndị nwa bekee ibie, ọ ga-asị gị, "The bat said that she knows how ugly she is." Bat is quite a very ugly animal. That's why she flies only at night. If you are very ugly, you wouldn't want to fly during the day. Ọ dị mma. Ọ ka bụkwa Igbo Television. Ọ gịnị ka ya bụ ilu pụtara, nwada? Ka ị na-ekwu ya bụ ihe, nchetakwa ofu ilu. Ama m ihe mere ụsụ ahụkwa n'ihe ọkwa na ofu okwu Igbo a ka anyị na-asụ na ụsụ enwe ọnụ. Ezigbo Ọ kọwakwa nanụ nke a na o ji efe n'abalị na ụsụ si na ya ma ka onwe ya ha, na ọ kakwa mma na ya mechiri ọnụ, maka na ya kwuo kịta, sị na ya ekwuo ahụ. Ma na oge ụfọdụ ọ dịka onye jọrọ njọ enweghị nkwuo okwu. Ka ahụ bụ eziokwu. Ndị Igbo bụ ndị o kwuru ya na isi mbido mbụ. Ee, ilu bụ ya bụ mmanụ ndị Igbo ji eri eri gịnị? Eri okwu. Ee, ụsụ, o nwere onye ga-abụ ọma ọma, ọ marala na ya na ya enweghị nnabata n'otu a. Ee, ọ na-ekwu okwu, na-atụ aro ihe a ga-eme, osi otu a nọdị na-ele ha n'anya. Ajụkarịa ya, nwaafọ kwuo n'okwu, ọ sị gị, "Nna m, ụsụ sị na ya maka ya siri jọọ njọ, ọ bụ ihe mere ya ji eme gịnị? Ya ji eji abalị efe." Ngwa, Uchechi, gị mana ndị niile nụrụ ihe a ugbu a, ego ejiri nụ nne ha Ọma ndọ n'iyi. Abụziri ihe nara n'iyi. Maka ha mụtago ofunu. Biko, unu agala ebe ọbụla. Ee, anyị na-alaghachi. Isi Mbido Telivishọn, mmemme kwuru ewu ka m hapụ ikwu maka ya.